Igbo anyị abịa Igbo Class World. Ọ bụ anyị nwa bụ Classic Match. Ụmụnne, nwanne anyị nwaanyị bịa wee kọrọ m akụkọ wee sị na di bịa n'ọnya, o si Canada wee bịa n'ọnya wee sị ya na o nwere nwaanyị ọbụla, ọ mara na o nwee nwaanyị o zoro ezo. Hey, ọ nụrụ nwaanyị zoo bịa mee ya ọsịsọ wee kpọrọ ya wee mụọ nwa na-abụ mụọ ito. Ịma ihe nwoke be anyị ame, nwaanyị na-akọshọn ụmụ ya, ọ na-evidio na nzuzo. Nwaanyị amara, ọ na-evidio vidolide na-ebuild evidence build evidence wee welie wee jenye ndụ nwa obodo a na-akpọ soshal wee si ya si bịa fụrụ nwaanyị ka ọ na-akụgbu ụmụ ya. Ịma na ọ dị n'iwu na western world, mmadụ anaghị eti nwa ya ihe, asịsị jiri ọnụ kwube itie nwa gị ihe ịnọ n'okwu na ụka. Ya bụ ndị nọ na western world na-ezo ezo wee na-eti nwa ihe. Ya bụ wee welie wee tụọrụ ndị nwe obodo wee bịa wee jee kọtụ wee gbasaa afa chere ụmụaka chinye nwoke si nwaanyị anyị abịakwana nso ebe ụmụaka na ọzọ na ọdụrụ word to be a mother wee chụtie nye aka. Ịma ihe nwoke be anyị ame, wee jee kpọta nwaanyị ụzọrọ ezo ya na ya bigo asị nọ 6 years mana fa amụrụ nwa, mana ọ bụ childhood love ya na ya na-abọ iwe wee tụ ikolobịa na agbọbịa wee na-eme love, mana ọ sị na anọ 5 years ọ mụrụ nwa, o wee jee n'onye ọzọ ga-amụzilifa nwa wee mụchaa wee chụpụsị anya wee build evidence. Ọ bụ ka esi eme ndị be anyị, ncha na-eme, ọ bụrụ ka esi eme o. Nwoke be anyị kwesịrị ije melu nwa adopt dan ije nụta nwaanyị ga-amụrụ gị nwa ọmụchazi chụpụ ya wee weli nnọọ nya stress na depress wee wụkwasị ya n'elu wee chụpụ ya wee na-evidio ọmara. Ọ bụ ka esi eme, ọ bụ ajọ ihe ka ime, ọ bụrụ ezigbo ihe ka ime. Nwaanyị be anyị wee si ọ na-adabi oghelizi ịfụ ya ọ na-achọ ịda na moto na-atụgharị okwu na Canada ebe fanọ. Ọ bụ ka esi eme, iwee dutezie nwaanyị amụrụ nwa ka ọ mụọ nwa, ka o nwelu nwa mmadụ, ka o nwelu nwa nwaanyị mmadụ. Maka kọtụ itikwere ụmụaka ihe afọkwara evidence, ọ bụrụ ofu, ọ bụrụ ịbụ, ọ bụrụ ịtọ, ọ sị na otego oji na otego nnọọ oji awa ọnụ nwaanyị a. Na ọ bụrụ sọsọ ma igburu mmadụ bụ na iwelu mma na egbe gbuo mmadụ bụ na igburu mmadụ, ọ bụ ihe ndị ọzọ a na-emegasị jọrọ njọ bụ na igburu mmadụ, igbugokwe nwaanyị a. Ya bụ akpọbakwa ndị gburu mmadụ ịpụta nwaanyị be anyị ihe ị ga-eme, kedu ihe ọ ga-eme? Ị ga-edibere ndidi. Ihe ị ga-eme bụ ịkpakọta onwe gị ọnụ, ịchọba di ọzọ, ịchọta di ọzọ, ịmụbakwa nwa. Mgbe ụmụ gị tonitekwe fa ga-achọkwa gị ifu gị. So kpọnye nwaanyị ọzọ amụrụ nwa ka ọ zụba. Unu na-eme childhood love, unu na-eme ịmara ebe a na-eje eme adopt ma ọ bụ yes, o nwekwe nke a na-akpọ IVF a na-ejekwa eme. Ịmara ebe a na-eme nọ ije kpọta nwa mmadụ wee bịa mee nye emotional damage. Ọ bụ ihe jọgburu ude na ị na-emekwa, ị na-echeki, ị na-evidiyo na nzuzo. Ị ga-asị na itinụrụ nwatakịrị ihe, yara asị na itinụrụ nwatakịrị ihe nọ na onwere onye vidio gị. Ndị be anyị, so ị ga-anụkwa di jụbakwa ese ọfụma, ọ bụrụ na fa agbasago dụkwashọ na fa agbasachago ọfụma. Ndewonu, ka emesịa.